Otu jikọtara ndị nke na-anya ọgbatumtum ụkwụ atọ na Anambra steeti nke akpọrọ ANTRA n'aka mkpirisi abụrụgo nke eguzobere n'ụdị pụrụ iche iji wee gbaa mbọ hụ na enwetazuru ọrụ nlekọta anya nakwazi agamnihu nke ya bụ otu n'ime steeti ya bụ Anambra. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ. Dọkịta Ezilo kwupụtara na gọọmenti steeti a ga-aga n'iru inye ndị na-anya ụgbọala keke na pep na steeti a nkwado zuru oke ịhụ na ndị gọọmenti na-akwadoghị ịna ụtụ ọbụla anaghị ha ego ha n'efu. Onye ji ọkwa chairman nke ANTRA na Anambra steeti bụ Comrade Chidozie Ọkafọ gosipụtara afọ ojuju ha nwere maka mbọ dị iche iche ụlọ omebe iwu steeti a nakwazi aka na-achị steeti a bụ gọvanọ Chukwuma Soludo gbara ịhụ na eguzobe ya bụ otu ma kwue na ihe eji wee guzobe ya bụ otu bụ iji wee mee ka ebumnobi ndị na-anya ya bụ ọgbatumtum akpọrọ keke na pep na steeti a bụrụ nke a ga-emezu ma nye ha ezi ndụ n'okwu ha dị iche iche. Onye ji ọkwa eze ọdịnala nke Ụkwala bụ Igwe Joseph Ajodo, onye ji ọkwa onye ndụmọdụ nyere ndị ANTRA bụ ọkammụta Ikechukwu Jude, onye ji ọkwa chairman nke Ọka North and South ANTRA bụ Maazị Amanke Ọkafọ nakwazi ogbo ya nke Anambra North bụ Maazị Ifeanyi Chigbo rụtụrụ aka mkpa ọ dị na ndị otu ahụ ga-ejikọ aka ọnụ ma hụ na ebumnobi ha pụtara ihe ebe ha kwezi nkwa na ndị otu ANTRA ga-agbanyesi ike ịdị na-enye gọvanọ steeti a nkwado iji wee lụọ ọrụ dị iche iche maka ọdịmma ndị Anambra. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.